Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Dịka anyị si wee malụ na anyị ji Facebook peji anyị nwa wee na-akọwa ife ụfọdụ. Anyị ji awa YouTube wee na-akọwakwa ife ụfọdụ n'ala Igbo. Na-akọwa ife ụfọdụ n'asụsụ Igbo. Anyị jikwa asụsụ Igbo ndị Anambra, Oyi na Ọmambala, asụsụ Igbo bụrụ nke ndị Nteje Abọgụ. Ife o ji dị mma na anyị ya amata asụsụ Igbo anyị na-eyuzu, maka na ọ bụrụ mmadụ niile nwere ike ịghọta. Ọ bụrụ na ịghọtara ọkabara ka ịdịcha ọnọ nwere onye Anambra bụ enyi gị, ma ọ bụ na ịghọtasịrị ọma na eji n'aka na Igbo niile bụ ofu, asụ anyị niile bụ ofu. Ife mbịa tata wee bụrụ maka gịnị? Maka Tai Visa. Maka na ụfọdụ ndị be anyị ndị Igbo na-enwe nsogbu rinne ebe gbasara inweta visa ndị Thailand. Visa ndị Thailand na-adịkwa n'izi. Dịka anyị si wee mara, ọdụ ụzọ abụọ mmadụ nwere ike iji wee kwuo okwu maka visa, jee ije maka visa, wee nwee ike inweta visa. O nwekwa ike o nwee ụzọ ndị ọzọ, mana abụọ ka m nwere ike ịkọwa maka ya kịta. Nke izizi bụ na ị chọọ inweta visa, ị ga-aga n'embasi. Thai embassy dị n'Abuja. Ị gaa n'embasi, first of all, ị ga-aga na their website, wetasịa, chọpụtasịa, nyopụtasịa ife ụfọdụ ị na-edere iji wee jee weta visa ndị Thailand na Abuja ebe embasi nọ. Ọ bụzikwa na n'ịmaala n'itozulu, n'inwere ike ime sọsọ ngịnwa maka ije na webụsaịtị, malụ dọkụmentị enidi, malụ pepa fa nidiri, wee chịkọta pepa niile a wee gaba n'embasi. That is the perfect way, that is the best. Maka na nke ahụ adịghị eli ego. Nke anwa enwekwuru nsogbu ma ọ bụ na iji pepa gị niile. Ụzọ ọzọkwa ụfọdụ si enwetakwa visa bụrụ n'ịgali through agent. O nwere ndị bụ agent na ndị bụ agent in terms of recognized, approved. Ijegodo ije visa ndị America, sometimes ọ na-esi ike ịga direct. Visa ndị Europe, ọ na-esi ike ịga direct or through agent. So the same thing is applicable n'inwetakwa visa ndị Thai. Ya, ị nwekwa ike gaa through agent, ma ọ bụrụ na inwe ezigbo agent ya agwa gị nke bụ eziokwu, gwa gị ka o si wee dị. So n'ụzọ abụọ anụnwa ka anyị na mmalụ inwe ike iji wee nweta visa ndị Thai. O nwekwa ụzọ ndị ọzọ. Mana ife dị mkpa anyị bịa n'ụbọchị taa iji wee kọwaa maka ụfọdụ ndị Igbo ndị na-abata Thailand. Ọ na-eburu anyị aka, ụfọdụ na-ata ezigbo afụfụ, ụfọdụ na-ele ana, ụfọdụ ji ụgwọ, ụfọdụ na-eme ife dị iche iche. Emesịkwa alụ nweta visa nke na-abụrụ ya. Ya ka m ji wee sị ka m nwekwalụ ọnụ Igbo wee kọwaa na ọ bụrụ na ị chọọ ịbata n'obodo a bụ Thailand, nọtee aka, nọlụ for a long time, ị maa na visa ị kwesịrị ịga na-ekwu maka ya bụrụ gịnị? Nke a na-akpọ non-immigrant visa. Non-immigrant visa. Abịa na non-immigrant visa, e nwere ụdị ọbụla. Ụdị ụfọdụ ndị be anyị na-ejikebe abịa n'obodo a na-abụkarị non-immigrant ED. Ha bụ ndị chọrọ ịgụ akwụkwọ. Ọ bụ na iweta, ọ ya enwe university, ọ ya enwelụlụ conference ịbịalụ, ọ ya enwerịrị related to education. Ọ bụ ife ịbịalụ imenụ. Ya bụ na iweta non-ED, ife ọzọ ị ga-eme bụ ịdịkwa chọọ na o nwere ebe ị na-aga, dịkwa chọọ na o nwere skuulu ọ bịa ka ị na-aga. Maka ịpụta n'airport, oge ụfọdụ anyị ajụ gị kedu maka ke skuulu ị na-aga, kedu your admission letter, kedu your student ID. O dipendị, ụfọdụ anyị ajụ. So na na-adị mma onye Igbo ị na-achọ ịbịa n'obodo anyị nọ bụ Thailand, were visa bụ nke visa ị kwesịrị. And visa ị kwesịrị ịbụ non-immigrant. Ụfọdụ na-eweta non-immigrant B, ụfọdụ na-eweta non-immigrant O. Nwekwara so many kinds of non-immigrant visa. Elimit onwe m na nke anụnwa mkpọ kịta. Ọ bụzikwalụ na-eweta tourist visa, nke ahụ na-adị izi, mana ịma na ịchọrọ ịnọte aka n'obodo Thailand, ị ya akaba arụ, dịkwa chọọ na onwego institution, na onwego ndị ya analụ gị ma ịbata, kafa wee nwee ike inyere gị aka wee change that your tourist visa ka ọ bụrụ non-immigrant.
enwere usoro esi echenji tourist visa to non-immigrant. Ọ dị possible. Mana o nwekwa ife ikwesị iweta na be anyị. O nwere ife ụfọdụ ikwesị iweta na be anyị bụ Naịjirịa. Tinye n'akpa gị wee na-abịa. Ka ọ ya bụ ịbịaza ka ọ na-esinere gị ike. Mana ọ bụrụ na ị wetara ife ahụ wee were tourist visa na-abịa na Thailand mana ị chọrọ ịnọte aka, ọ na-esi ike. Ụfọdụ ndị ebelefa na-emele m ego one fa na-apụ, a na-anapụfa. Ụfọdụ ndị Igbo ibe m ebelefa na-emekwuru m maka oge ụfọdụ ị nwere ike bịa na Thailand jekwuru ndị ejenti echenjielu gị ya, mana ụdị esi wee chenji a nwere ike ịta afụfụ tomorrow. Ụdị echi wee chenji a nwere ike ịta ikikere eze. Maka gịnị? Na iwetasịrị ife kwesịrị iji wee bịa. N'ife onyonyo anyị nwa, ife anyị na-akọwa erika, anyị chọrọ ka unu mara. A sị nka nsi etu a wee debe. Oge na-etere aka, anyị akọwami. Tourist visa anụnwa ma ọ bụrụ na ka ị wetara, kedu ife ị kwesịrị iji wee bata? Non-immigrant nke ọbụla iji wee bịa, kedu dọkụmentị ị kwesịrị iji wee bata n'obodo a na-akpọ Thailand? Ife o ji dị mkpa na anyị na-akọwa maka ndị chọkwa ịmalụnụ bụ na ọ na-adịrọ mma ịbata n'obodo na-abụrụ obodo nna gị ịnọrọ ilegal. Ọ dị mma ịnọ n'obodo na-abụrụ obodo nna gị were visa ị na-ekwesịrị iji wee bata. Ọ na-adị mma isi be nna gị were visa kwesịrị ịnọ. Ka ọ ya bụ ịnọrọ chim nọrọ ka onye Igbo kwesịrị iji wee nọ. Maka na ọ na-ewute m etu ndị Igbo ibe m si ewufu ego. Ọ na-ewute m etu ndị Igbo ụfọdụ si were ego fa niile na-enye ndị ejenti ma nke ndị be anyị ma nke ndị Thailand emesịkwalị. Ọ bụkwa na visa o ji na ọ bụrụ nke ezigbo ya. Biko na-esonye anyị na YouTube anyị maka this Igbo research methodology. Maka na ife anyị ga na-ekwu erika dịka unu si wee fụ. Anọ n'ọfịs m maka na onye nkụzi ka m bụ. Ọlụ anyị ka ọ bụ ịga na-akụzi. Abụrụkwa m onye nkụzi na ụdị na m ụdị asọ. Abụrụkwa m onye nkụzi na ụdị na o nwere ebe m si eli mpeli. Abụrụkwa m onye nkụzi na ụdị na ife njibata ebe a nụnwa bụ na abụzi m second Jesus Christ. No, enwekwara m nke njibụrụ na m bụ mmadụ. Nwekwa nke na-eme nnadị emetasị. Kata ma na ife m bịara tata bụ ịkọwa maka nke a dolu m anya. Maka na ife m nọgoro n'obodo a n'ebe anya maka ya for almost 20 years. Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Ka o si wee dị, soro na anyị na our page. Ekenekwa m unu. Daalụ m. Igbo makanụ. Ya.